Hello. Oh, gini ni semua. Ang mga ganda pa tayo bang gini. Apa tak kau ini dia? Nah, naik pakai berarti ya. Oke. Atara m ahụ too much ọ mere nji so nri m nri ha chibe aghalụ ndụ kpaa ka onye iro enwe kọmishọn onye na-eme efere ndị na-enu na-eri ya bụ 3,200 ana m nricha nrikwa ọzọ obi gbọkpọwa gị enwe n'ego ndị enyi na-amụrụ bịago na atọ gị dị na ebe a rie ofe egwusi n'ebe jiri nri rie ofe egwusi pleti mụ nọrọ ebe eri ofe nsara obi ka gị na-amụ onye gị na-amụ amụ ị na-amụ onwe gị amụ ụmụ gị na-amụ amụ ihe a bụ azụ ndụ nri eri apịọrọ m azụ bịa nye m laịfụ jụrụ oyi ka m were wee butuo nne m ịbụ ọka ihe nye m ofu nke dị ọkụ na ofu nke jụrụ oyi mbịa mmesịkọ ha na-abụ ego nka m na-eri mbọsị m nwụrụ onye bụ akwa chiri ka kpọọ onye ahụ ọkụ ichinyere m aka bịa wee ahụ dụ m onye m ihe ribe m ihe papa fasọra ngozi na ifite ọmụmụ nwunye na wee ya nne ya egoro mgbe ego na-adọnye na wee ya adọnye na wee bịhụrụ onwe gị ama ewu n'onwe gị ga na n'ihe onye na ori ofe egwuzi were rozi agụcha eze ilu ofe egwuzi na-agụcha eze wụtụ tutpik na-abọ ibute m ilu ofe nsara achọrọ gị ọgama iwe kụwasị eze gị ya nwunye my brother onye na-egwu nne ya ihe nwaanyị ya na-esi n'aka ebe a irie nne nwaanyị a imechi ekpere by 6:30 ka ụtụ sọsọ ọkpụkpụ a wee ahụọ n'ime efere ahụ ọnụ hụrụ bifọ ana agba m nkịtị ọkpụrụ a na-ịhụ onye na be m na-eghube nya sibe ya ode nrụgide ya urie ya ode ata anya doo m anya na ego niile richara ya n'ọnụ